UGWUMBA paniela no Wagendi Belubala no UGWUMBA paniela Chukwu Olisa bi n'eluigwe kere ezinụlọ ka ọ bụrụ ebe ịhụnanya, udo na mmekọrịta ga-adị. Mere dịka akwụkwọ nsọ kwuru, o ji kee ha otu nwoke otu nwaanyị. Ọ bụ eziokwu na mgbe ochie a na-enye ha ohere onye ọbụla nke ga-azụnwu ga-anụta maka na enweghị onye a chọrọ ka onye tugbuo. Mana ọ bụkwarị na ine anya Jukene Solomon ihe mechara mee ya maka na o kpoerikọtara wee chọpụta na ụtaba niile bụkwa na ịkpọ ya izipụ ya. Otu ihe na-enye nsogbu mgbe ụfọdụ n'ezinụlọ bụ ekwesịghị ntụkwasị obi, ya bụ ịkwa iko nke ndị nọ narị di na nwaanyị. Mere ji nwee ọtụtụ iwu dị iche iche, ma iwu nke mmadụ ma iwu nke Chukwu. Dịka anyị kwuru na ngosipụta nke mbụ, a tụrụ anya na onye ọbụla ga-edewe mmịọ n'ọbọ. Ọ bụrụ ma ọ ma nkweghị odidi dịka Pọl dị asọ kwuru, biko gaa nụọ nwaanyị. Ọ bụrụ na ịnụta nwaanyị na-ekwesị anya, mana ọ bụrụzie na ịnụta nwaanyị ekweghị na-ekwesị anya, ma ọ bụ nwaanyị a nụrụ anụ kwesịrị ịnekwesị di ya anya wee hapụ ya na-aga ebe ọzọ, ntaramahụhụ dịkwara ya bụ ihe o. Ntaramahụhụ dịrị ya. N'ụbọchị tata sonyere anyị ka anyị na-achị azụ n'Igbo Nsukka maka mpịachi agba nke abụọ nke ya bụ mmemme, bụ ebe anyị na-enebanye anya na ọdịnala na omenala nke dị na obodo Igbo Nsukka niile gbaa gburugburu. Bụ na nwaanyị ekwesịghị ịgba n'ezi ma ọ bụrụ na ọ gbaa ya na ọ ga-enweta ọdachi nke a ma ọ bụ nke ọzọ. Ya mere ọ bụrụ na ị sonyere anyị tata, ya bụ nsị anyị bidoro inyo, anyị ga-atụpụ ya ọnụ ka ọ ghara ighotoro. Sonyere anyị. Otu onye kụrụ egwu si ọrụ niile nwere ụgwọ, kụgharịkwa ya n'oyibo si every work get pay. Ọ bụrụ na imeta ihe ndị ishi na obodo Igbo Nsukka, enwere ihe na-esote ya. Ọ dị ọtụtụ ihe dị iche iche a na-agụpụta na ihe a bụ ihe ga-eme onye ọbụla ya bụ iwu jidere. Ọ bụrụ na ị na-anya enwetụrụ ihe dị iche na nke ndị Nsukka ndị ọzọ nakwa Enugu Ezike. Mana ka anyị ga-anọ n'ihu. Ọ bụ na nwunye nwoke na-agba n'ezi, di ya wee mata ma o mere ihe ha na-eme ije rịọ anị mgbaghara, ka na-eri nri oshi, ọ na-ejide nwoke na-egbughị oge. Ọ na-ejide nwoke nke bụ na nwoke marụ chọọ ịsọ nsị ya, ọ makwe ribezie nri nwunye shiri ọzọ. O nwere ndị na-ejiri maka ya divorce ha nwunye ha permanently. O nwere ike ịnụ arịdị? Why not? Ịma na ndị Igbo kwuru sị ọsọ ndị owendị. O nwere ga-ahụcha nwaanyị ahụ, ọ bụrụ na ọ maka ya ma ọ sị na ha na-ekwu abụrụ anything, o jee n'ubu ya. Kedu ụmụ ihe na-abụ omenwe amara na nwaanyị a? Maka ikwuru sị na ọsụsọ onye ahụ ji bi onye na-ama ọ mewezie omume ọ ga-emewe omewe ka onye ara dị oyiwara mmadụ amazie na ome ihe ndị ịma ndị ishe, ịma ihe dị na spirit, o nwere onye mara oge ọ na-arụ. Ọ dị ka mma ka a na-asị na-akpọ mmadụ mma, ọ na-atụ gị na arụsị. Atọ gị na arụsị, o nwere ike ịgafe 2 years 3 years, o nwere ike ịbụ 2 days. So the spirit nwere ka ha si arụcha ọrụ. So ị nwere ike jee mee ife ndị ọ ma njide gị immediately, but definitely na ọ ga-ejide gị. Ọ ga-ejide gị, onweghị ga-emekete ya. Nwaanyị mere n'ebe a, ọ bụgodị na amaghị na msal ma ga-ejide. Aba na ebe anyị Nsukka ebe a na-eru, ma Nsukka in general, o nwere mma ebe anyị bụ mma a na-akpọ idenye nkwọ. Idenye nkwọ skasad. Idenye nkwọ hụ na ọ bụ na ije ememe nsal hụ, o ji ejide gị. And you have to confess, iji ekwu okwu ọnụ. O nwere onye jide, ọ bụ na o gbughị egbu immediately, n'iji ayị era. O nwego nwaanyị o jidere, ihe dị woman meziri bụ ihe ọ nọ bụ ịdị na-eho ntutu ikenye na-ata. To show igosi mmadụ na ya mere ihe dị otu a, ana ọ ga na-ekwu na ya mere ihe dị otu a na ntụmadụ. Ọ ga-ekwufute, ọ ga-ekwuriri okwu, onye ndị anyị na-akpọ bụ ikwu okwu ọnụ. Onye anaghị sign
ịmarụgo na ịkọmitigo a ga-eje na ba the oldest woman. Yes, not the man, the oldest woman n'obodo a. Ọ bụrụ man ka a na-eje bịa, no oldest woman. Eje there, the person knows there confess her. Akwa ọchị bịa there, a ga-remove ya. Ọchị new clothes lawazie. The man can accept her back. Ma ọ bụ na ọ chọrọ. Ma ọ bụ na ọ chọrọ ọ lawazie. Yes. Then ọ bụ na ọmụgo ụmụ toro ụmụ ya nwere ike isi oke ha ga-arụrụ ya ụlọ ka o buru n'afafa na ọ bụrụ n'afa dị mma ka ọ ga-epuzi. Mana ụmụaka ka bụ ụmụ nwoke. But oge ọ bụ na ụmụ nwoke ha ga-arụrụ ya ụlọ o buzi n'afa ụmụ nwoke na ọ bụrụ n'afa nna ya gị. Okay, o nwere ihe ọzọ like ọ bụ na nwunye gị agba n'ezi adị ma na nwunye gba n'ezi ọ bịa gwa gị na agba n'ezi and you didn't take any action. Ihe a ga-eme nwaanyị a ga-ahafụ nwaanyị abịa mewe gị ị ga-ayọ ara. Yes, ọ bụ na ọ gwa gị ọ bụkwanụ na ị na-eche ikekwe na ịnwe ifugo ka o si gaa ije dị agha mana ọ dịbeghị ihe na no ọ bụ na ị na-eche ị ga-akwụsị iri ndị ya. Yes, kwụsị ji na ya. Once ị kwụsị na iri nri ya kwụsị ji na ya, so you don't have any connection with the woman. Onwe ihe ga-eme gị affair. But ọ bụ na ị na-eri nri a na-ji na-akwụ ya is assume n'ịma na onye a na-eme ihe but you are supporting it. So ihe a kwesịrị ime the woman ga-hafụ the woman bịa mewe. Okay, ofu onye bụ ihe na-ata afụ. Yes. Ofu onye ga-ata afụ. Nwaanyị emerikwa ikpọrịkpọ na aga nwoke na-ayịzi. A lot of men some nwere ike ịbụ onye anwụọ or daa stroke or ihe ọzọ emebe ha kara nkụ n'obodo a. Ha nwere ike ịmacha people na-ejekwa na-agwa ha sị na afụkwa nwunye gị asị mba onye a dị eme like that na ị chọrọ itinye problem na family or something like that. On the process ị na-ekwu like this, that means you are encouraging that woman ka ọ na-eme ihe ọ na-eme. O nwere ndị anyị na-akpọ mma na-akpọ ndị ishi o nwere ị ga-eji raman ma ma hafụ gị ị ga-ego ọkụkọ ojii ọkụkọ dị black ịgo ọkụkọ dị black ishie nri vue mmanya ejekwuru the eldest man onye ishi bụ the village head iwe n'ọgba kwuo sị na ya mere ihe a biko sa agba ya na ya o nwere ike ịdị free dịka owozi ọnụ ya kwuo na ya mere ihe a mgbe arụfe a jidere ọ matazie na ụmụ ya na-enye ya nsogbu na o nwere omenala oge eme ọ dị free. Once o kwupụtachara ịma o nwecha ihe na-adị na be the old woman. So a ga-eji the thing mee a kind of ritual. Emechara na the ritual onye a ga-enwere onwe ya lawa n'onwe. Mbọsị ọzọ mekwere ọ na-achitekwa azụ bịa. Mbọsị ọzọ ọ ga-ejidekwa ya again. No, omego ritual doesn't mean o nwere immunity. Abịa n'Enugu Ezike enwere ọtụtụ iwu mgbakwunye ndị ọzọ nke pụtara na ọ bụghị naanị mgbe nwoke na nwaanyị dị nọkọrọ ọnụ wee mekọ ka iwu ndị isi ji na-ejide. Ọtụtụ ndị mmadụ anụ n'anya bụ ihe mana ha anụghị nke bụ eziokwu. Ngwagere ntị ka ị nụrụ nke tọrọ bịa dị. Ịbịa n'Enugu Ezike ọ bụrụ ịdị na nwaanyị ka ndị isi ji eji gị sọsọ. Ịbịa na usoro dị na ndị isi ọ bụ na nwaanyị na-asara because afụgo m ebe a na-edeche na-asị nwaanyị za call abụrụ phone call na ọ bụ na nwaanyị nọ na bathroom nwoke akpọọ ya na phone akpọọ ya afa ọ bụ na ọ na-agafe akpọọ ya afa ọ bụ na ọ nọ na bathroom o kwesịrị ịza nwoke ọbụla tụọ sacha arụpụta ọ bụrụ call because m fụrụ ebe a na-ede a na-ajụ ka maka call and the rest of ọ bụrụ call na onye a nọ na bathroom ihe omine na o nwere akwa oyi onye dị naked nwunye mmadụ dị naked ekwesịrị ịkwụnyere nwoke ọzọ. Nwoke na-agafete kịta mama Nkechi ka imerụ mba o kwesịrị ịkwụnyere atọ o kwesịrị iyetu ọnụ atọ tupu o mechie yiri akwa ya pụta then ọzazi onye oke. Ọ bịara n'ịdị ka nke dị n'akwụkwọ nsọ si na mgbe ị nere nwaanyị anya dịka ihe na ịkwa n'iko. Anything dị na ndị isi n'obodo a the equivalent to ihe dị na Bible. Yes,
ọ dị ka na sị na Bible mo nwere anyị mo sef because nke anyị ka dị more deeper than Bible because ọ bụrụ dị sef ikpo oku so ikpo oku ọ bụ na ị nọ na di ijiri ego ọ gị nwa na-enweta dị ego ọ ego dị gị ijiri a na-enye ezinụlọ nke unu ma nwoke amarọ ndị isi a ga-ejide gị. Ya bụ nnụta nwaanyị onye Igbo ezike kịta o nwere ego m na-enye ndị be ha. Yes, ndị isi ga-ejide ya ma a gwara gị ndị isi ga-ejide ya. Ana ọ bụrụ dị ya so ya ọ bụ na otu anyị nọ kịta ịlụọ nwaanyị a nwụọ nwoke nwụọ nwunye ga ama nọ na the same roof na di na nwoke ọzọ ọ chọrọ inwe oyi nwoke a ga-eje rụọ ọrụ ya ụlọ very close to your house o jee zụọ ana ebe ọzọ rụọ ọrụ ya ụlọ before yes ma o jeche na-echiata ọ ga-asa arụ before na ọ bata because ọ bụ na ọmụ nwa nwoke ọ bụ na ọ dịghị efolo ihe a nwa nwoke a ga-anwụ ọ bụrụ ya ka ọ ga-eme afọ direct na nwa nwoke a ka ọ ga-egbu direct ọ ya bụ ihe dị n'omenala ya ka a na-adịrị careful about it na ọ bụrụ dị na ama ihe a na ọ ga-ejide ya ọ bụrụ ọsọ gị ka ọ ga-ejide nwa gị nwoke. N'ụfọdụ obodo dị n'ala Igbo enwere omenala a na-akpọ nzere agbọ. Ya bụ nzere agbọ bụ na ọ bụrụ na enwere ezinụlọ dị agha anyị mara na ha nwere ọnọtarachi pụrụ iche ikekwe ha na-aga n'ihu karịa maọbụ na ụmụaka ha na-enwe ọgụgụ isi maọbụ na ha na-agbade mkpa na ha na-adị mma n'anya, nwoke na nwaanyị maọbụ ezinụlọ ụfọdụ nwere ike kpebie ka nwaanyị gakwuru otu n'ime nwoke na ezinụlọ ahụ ndị na-aga nke ọma, ndị ihe na-agara nke ọma maọbụ ndị na-emebe ọfụma, ka o dina ha ka ha wee mụta onye ga-eyi maọbụ onye ga na-eme ka ezinụlọ ahụ ihe na-agara ọfụma. Ọ dị ka ọ bụrụ na ị nwere nkịta ugbu a ị chọọ ka nkịta mụọ nke dị ka nke oyibo maọbụ nke na-agbawa gị agba, ị kpọrọ ya gaa na ezinụlọ ndị nwere ya bụ nkịta, ya bụ ngwakọrịta ọbara ka e wee mụta nke ka mma, agbụrụ ka mma ka a na-akpọ nzere agbụ. Ọ dị na anụmanụ, ọ dịkwa na mmadụ n'ụfọdụ ebe. Ya bụ omenala a na-eme n'Igbo Nsụka. Mba, imere anaghị ya ndị isi ka ị na-eme. Ịma ịbịa n'obodo a this IVF a na-adị na-eme. People si obodo a na-ada afraid of doing IVF because ha feel that n'ihe a na ha na-commit adultery. Especially IVF na-abụrụ nke maybe insemination na IVF nke maybe onwe ndị na-ebịa eje kpọta nwoke ka ọ tụba nwunye gị ime. It's equivalent to committing adultery or ime ihe ndị isi. And that man in a or the man can get or the woman because all the consent. So if you know about that, I had the encourage like maybe name mutaro woke. Ije pota mother cut one we give me. Neha ne men about that. Obuna iluta wine or oburo wine cornam. Oh, why I call desire. In the oboda may very well. Or galuta wine also. Yawa you do tawanya. So dia dinaba. Yes. By your man try you don't try it. Ọ dị otu anwa. Ọ dị otu anwa. O nwe nwaanyị ya na dia ga-ebukete ma ọ mụtaghị nwa. Nwoke wọta nwaanyị anwa. Nwaanyị ama wọtakwa nwoke. Ha bụ akpa akọ. O je lụta, ọ ga-alụta ma achọkudodo na ọ ga-abụ onye ya na nwaanyị nwe relation. Ọkpọbọza nwaanyị anwa mama. Ọ bụrụ na abịa n'akwụkwọ nsọ enwere iwu megidere ịkwa iko nke ndị na-anụbeghị di na nwunye, nwekwara nke megidere ịkwa iko nke ndị nọ narụ, ya bụ enwere nke a kpọrọ adultery, nwee nke a kpọrọ fornication. Ọ dị ka gasị na ọ bụrụ na abịa n'Igbo Nsụka dịka akụkọ kwuru na ndị ya bụ iwu jikewere bụ ndị nọ nara di na nwunye n'ụdị na ọ bụrụ na nwa agbọghọ nọ na be nne ya na ihe ọbụla o metara abụghị okwu kpatara o ji dịka gasị na iruo ụfọdụ na-anọrị na be nna ha amụọ nwa edosie nụkwara onwe ha dị ọ bụghị nsọ, mana ọ na-akpụ ha n'ozugbo ọ ga-achịkwa ụkwụ n'ụlọ. Etu aka ọ dị n'Igbo Nsụka niile, mana anyị sịrị ka anyị jụọ ka anyị mata ka ọ bụkwa eziokwu. Anụ na ihe nwa agbọghọ mere na be nne ya abụghị okwu eziokwu. Ihe nwa agbọghọ mere na be nne ya? Dịka na abịa na Nsụka na ihe nwa agbọghọ nọ na be nne ya mere na ọ bụghị okwu nọ mgbe ọ ji gaa n'ihe na
oge kọtara amacha mana ọ bụ n'okwu na oyi mean bụ in terms of ijekwu nwoke ka dịka ị nọ n'ọdị nke ahụ bụ eziokwu mana gụwa bụ nwaanyị kwesịrị ịma na inwe nwoke ịtọ na-adịrọ mma mana o nwere nsọ ọbụla ị na-emelu na ị nọ bụ unu nwee nwoke yi nwoke ịtọ ma ịnọ maka na ịnụbe di ọ mgbe ị nụrụ di ka ọ bụrụ nsọ ihe mere bụ na abịa ịma na biblically naanị ekwusị gị na ọ dịghị onye mmadụ iji egwu onye ga-abụghị di gị mana ihe mere bụ na modern society a ịbụ na mgbe gboo ụmụ nwaanyị onye ga-alụ gị di na ị ga-alụ gị di o nwere ihe na-eme gị ma imekọ n'onwe gị enyi ọntị n'ime ejide gị kasị na gị bụzi nwunye mmadụ so ụmụ nwaanyị na-eme ha na-agbagharị n'onwe even ije outside now ị ga-ahụ ka ha na-akwụgharị nke ị nwetara ma ọ lụghị di you are free to do anything o mekete nọ ekwu okwu si na ya ga-alụ gị ikwete si na ọ bụ di because mgbe nwa na-agba nkwụ ọ dị ka na-asị gị na mmadụ na-eteke oath so achọ ịgba nkwụ na agbata mmanya enye nwoke obunye nwaanyị ọnwa agbata enye nwaanyị obunye nwoke ọnwa so mgbe na ọ bụ sort of taking an oath dịka ndị na-asa nụ amụrụ mma na-eri gbebe so meke hụ na irigbebe na-enwe ndị Baịbụl na-ekwu na 1+1 ga-abụzi 1. ndị mmanya sịrị na dibịa gwụrụ ọzọ mana ọzọ gburu dibịa mere na dịka akụkọ na-akụ ugbu a enwere ndị na-aga n'ihu arụsị ahụ na-emekwa ka ha meruo onye bụ ihe n'ụdị na dịka Eve tara mkpụrụ osisi asịrị ya tana o wee tọka ya ahụ wee nye Adam ụfọdụ tanara ya bụ mkpụrụ osisi asịrị ata na achọrọ ka ha tara na-aga ka ndị isi ghara ijide ha ya mere ha na-eji agakwuru arụsị ka emegharịa ya bụ ihe ọ bụ eziokwu ọ bụrụ na ọ bụ eziokwu kedu etu esi eme ya because ndị ụmụ nwaanyị kịta bịa na-aja agwọ ọgwụ na-eme ka a na-ekpuchi ndị isi ka ndị isi ghara ịdị na-arụ ọrụ but imechi ihe a you might get it at that point in time but o mechie ọ ga-emekwa gị affect enwechara ọtụtụ cases of ndị yugoro ara n'obodo yes especially ndị Jew na Haman confess ọ nwekwa ndị na-eje emerụ mana afụnube m na anụrụ m anụ na ntị mụ ejenube fụọ nọọ ihe a na-akọkwa ịghọta duka ya ịnụ ya ha na-eje ụfọdụ na-eje na dị ọnụ dị arụsị ha jee ebe ahụ asị ha kpọrọ onye omenala jee ebe ahụ jee raa dị mma ha ga-ego ihe eje duka ya ahụ so mgbe ha rụziri ebe a ha ga-asị mmadụ ụta na gị na-enene gụvgodoro ụzọ mee ha dịtin raa ha so mgbe ị mechaziri adịtin na nwoke ọzọ ha jekwa nwoke ọzọ tina ama njide eze ha ụfọdụ bụ ha jewekwa na hotel room ebe ha ga-anọ ha kpọrọ ọmụ n'ọnụ were azụ banye onye ahụ mechekwa ihe ọ na-eme wekwara azụ pụta ha si na nke ahụ bụ na ọ ga-adazi tụse na ọmụmụ banye na ọbụghọ mmadụ anyị na-anụ akụkọ na onwe ndị na-emeri ya mụnwa ahụ goro onye nke meriri ya mana dịtin mechekwa mmanya ha affect o mechegbuo dị woman. Otu ihe anyị gbara mbọ ka anyị mata bụ ọ bụrụ na abịa n'Igbo Nsukka ọ bụrụ na nwoke anwụọna ụmụ nwaanyị mụtara ka di ya nwụnara a na-anabata ya ọzọ nwee bụrụ ọ bụrụ na nwaanyị amụtaghị nwoke n'ihu di ya a ga-ahapụrụ ya ihe di ya dịka anyị mara na ọtụtụ obodo dị iche iche ọ bụrụ na nwaanyị amụtaghị nwoke di ya nwụọ ndị ụmụnne di ya ekerie ihe anyị na-afụkwa ya n'ụmụ ihe onyonyo ọ bụrụkwanụ na nwoke nwụrụ anwụ enwere omenala dịka anyị hụnara ọ bụrụ na na-eso gị mmemme ị ga-ahụ omenala ụfọdụ obodo bụ aga nụtara nwoke nwụrụ anwụ nwaanyị ikekwe na ọnụbeghị dị nwaanyị nụtara ya nwaanyị ka e nwee mụtara ya ụmụaka ka ọ bịa bichie obi kedu etu esi eme ya n'obodo Igbo Nsukka ọ nwere ike ọ bụghị mpaghara niile dịka nke ọnụ mụọ ma ọ bụ na di ya nwụcha nke ọ mụrụ ka di ya nwụchara a na-anabata ya na be anyị a na-emekwa ebe a na ihe ndị anyị na-akpọ bụ onye nye juru oshi that is life stick ụmụ ihe na-akpọ ejuru oshi ihe na-akpọrọ ejuru oshi nwaanyị ejuru oshi maka na mmadụ nwụọ elicha onye anwa na-eje n'ebe lirie na plant ya data ejuru oshi ihe ọ pụtara wee bụ na-alụtara nwaanyị anwa
maka onye nwa nwụrụ anwụ ọ mụta nwoke mụta nwaanyị ọ ba n'aha onye nwa nwụrụ anwụ ọ dị applicable here abịa na be anyị ebe a ma bụrụgoro na aka oyibo ọ bụrụ na di nwaanyị nwụọ ma nwaanyị anwa ka dị ndụ o nwere onye na-aga n'ihe die nwaanyị aga na-eri ihe die mgoro anwụ on the process ka ọ ga-aplan ka ọ lụtara die onye nye juru oshi anara achụpụ ya ka eke ihe ahụ ozugbo maọbụ ka eke enye si ya naba maka na ọ mụtara nwoke ademi eme yes ọ ga na-eri eje ganye n'ọnwụọ anyị kwenyere na ọtụtụ ihe na-eme n'obodo n'ụbọchị tata bụ n'ihi ihe metara na gboo etu ndị nna nna si kpebie si ihe a dị etu a ekwubi okwu ọ dịrị etu ahụ na-aga n'obodo ebe nsi tata na-amechi ọkụ na anọ ọ bụrụ na ị bụ nwaanyị na-agba akwụna ị na-anụ oge gị n'iyi maka na enweghị ihe ebe iji azụ aga e nwere obodo dị n'Enugu steeti ọ bụrụ na irute n'ebe ahụ anwụnta na-aka nkụ maka gịnị na mgbe gboo na ndị nna nna ha ji anwụnta na-aga ọgụ anwụnta na-agbara ha ọgụ anụchana n'ọgụ enweghịzi ebe anwụnta na-aga ọ nọrọ onwe ọtụtụ ihe dị etu a dị na obodo anyị na-enebanye anya tata bụ Igbo Nsukka ọkachasị n'Enugu Ezike ihe dịcha n'obodo abroad ndị so ndị sef anything once ị na-akwụrụ aka ọtọ onwe ihe na-agara gị ịbịa n'obodo a ritual adịghị aga ọ bụrụ na ị na-eme ritual ọ dịghị aga like ndị a na-eji emecho kit like ndị a na-emeche Yahoo Plus ọ dịghị awọk n'obodo a ị nwere ike jee kit for the first time but problem ga-adakwasị ga-akarị nka because obodo a adịghị achọ imefu blood mmadụ anya dị achọ imefu blood mmadụ so ị bịa tinyebe aka na ife dị like that onwe ihe ga na-agarị ịwọcha ndị na-eji ebuche drug adịghị ebu drug ndị onwere onye nọ n'obodo a na-ebu drug maka na ọma mbara gị want na-ejide gị ọ bụrụ ntọna na mgbu ndị gboo ka ọ bụrụ yes ọ ntọna ndị gboo na onwere onye ga na-eme ihe ọjọọ n'obodo a ọ bụ na ị na-ezu osi bụ na ịgba anịnị ma from Enugu Ezike na-eji ezu aside n'ala but ị batara na Enugu Ezike isuru anọ osi ga-ejide gị ibidetiri izu osi a ga-ejide gị once izere osi ya dị but a ga na-ejini gị ọ dị ka ndị isi a ya na-asị ndị isi some people ma na ndị isi dị mana ha ga na-emekwa ihe ndị isi a ga na-ejide na i chere na omenala ha na-akpọta ndị mmadụ ịbịa nwaanyị n'Enugu Ezike very well ọ na-akpọta mmadụ but ụmụ nwaanyị adịghị ekwe abịa Enugu Ezike ụmụ nwaanyị ndị obodo ọzọ na find ya difficult ịbịa Enugu Ezike because ha ma na anything ha mee ọ ga-ejide ha ya na ikekwe enwere onye gara ịnụkịta ọnụ na Igbo onye Enugu Ezike ọgbọ ọsọ si na ama mbịakwa n'obodo a ndị obodo ahụ ịgba n'ezi amasị gị na ịgba n'ezi ha ga-asị gị na iwu ha karịa na ịza kọl ime nke ha ga-achị ha ga-eji kọ ha amasị gị na ịkwa iko or something like that na ọ na-enyere ụmụ agbọghọ aka ịnụ di because ụmụ nwoke ndị na-abụrụ ndị be anyị know the thing ha ga-asị ka ha bịa nụọ nwaanyị ebe nwere nsọ na ụjọ ama nkwe nwaanyị ahụ ịgba n'iro so ya bụ ihe enyemaka ọ na-enyekwere anyị na kesi nke na nwaanyị meruo nsọ a na ojeme di affect bụ mgbe di ya mara na nwaanyị na-eme ihe dị ụta o jekwa na-eri ndị dị umeanị na-eshi ọ mgbe ahụ bụ ọ na-eme di man affect ndụmọdụ m na-enye ha ụmụ nwaanyị a na-agba ọsọ na-asị na ha ma bịa Enugu Ezike ịma in life before ị ga-alụ mmadụ ị ga-enwe love for that person arụkwana nwoke maka na o ji ego because ihe na-ebute nwaanyị iji gbawa n'ezi biko ọ bụ na onye a nwee hope na onye a ji ego rutezie ego adọrọzi bido gbawa n'ezi ma ọ bụ na nwoke adịghị arụzi ọrụ but ọ bụ na nwoke adịghị arụ ọrụ ofụma enwere alternative ndị oyibo emego ihe dịcha vibrator and the rest of them gị na nwoke akpa anụ na ama ihe m ga-eme then you can discuss gị na akpa nkata si na ihe ka mee ihe a na-eme ihe a like this everybody na adị satisfied but ha tụzi n'ụjọ ịbịa obodo ije mgba ọ dị emetụ onye aka dị ọcha once aka gị dị ọcha obodo a ga na-awụkwasị gị mmiri ihe mere n'ụbụ o nwere etu o si wee dị maka na onwego onye ebe anyị ebe a jere lụta na ndị anaghị asọ nsọ maka na Igbo na-asị na o nwere ndị ada asọ nsọ amarọkwa m mana a na-ekwu na o nwere ndị ada asọ o wee lụta onye anwa chi igosi na ha da asọkwa ihe dị etu a
makifie di wee flop and before then no jere dugie ebe ọ ga-egosi arụsị or shrine na onye adịzikwa na nsọ na ọ bụ nwunye on the process ka ha je nwaanyị si na ya ma je o wee divorce ya nwaanyị nke bụ ya nụbatara anụbata ndị na-abịa anụ ndị Nsukka abakana mana ịmana ihe anyị na-ebu corruption or adultery, I can say it. Otherwise na nwaanyị bibe di dịka ta na Bible otoshi mana ya bube di ọ bara uru maka o lechere onye anwa wee na ọ bụ di ma ọ dị mma ma ọ dị njọ language a na-ekwu na church ma ndị ime obodo na-agajụ onye ọkwa di gị ọkwa ọdịgị ma onye a nwunye gị ọkwa ọdịgị ma ebe kwekọtere ọ bara uru na onye anwa ga-eje gbaba n'ezi oke ihe mbụ m na-ekwu bụ na asị m ndị bịarube m alụanụ emukwu n'ujije bịa bụ n'uji ejijela ekpere m bụ na ihe a unu na-acha ala anya ọ ji adaba n'unu nkwọ eke orie na ahọ maka ihe a bụ ijikọta omenala Igbo ka anyị bụrụ ofu ọ ga-abụghị ndị gaba n'aka nri ndị gaba n'aka ekpe dịka m si wee kwu ebe a bụ welezema oke ekele m unu kene ndị gị na-asọ arụ ọrụ kene the viewers unu sowe Ugwumba na ihe a na-eme na mmasị mmadụ ọ ha ndị like ihe gbasara culture very well na-eteki their time na-eje ebe dị iche iche ka a na-amata ihe na-eme n'obodo ka a ghara ịbụ armchair theorizing na-akọ ha nọghaje ha ma ihe na-eme n'obodo na-egosi mmadụ ofu ekene m unu kene ndị ọrụ unu very well. aha m bụ Right Honorable Kelechi Ogilija. Oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba paniela